ọkwa ka ị na-afụ ntị ọkwa ka ị na-afụ kedu ka nne m n'afọ ga-esi kpọọ m ụdị asị anụ a kedu ka nne m n'afọ ga-esi akpọ m ụdị asị nne asị gị na nne ga-akpọ gị asị eko esi kpọkọrọ gị asị ọkpọ gị asị ekwuchikwa na ụdị okwu a ga-achọ m achọ m ịnụzi ya cha na ọnụ gị ọzọ antị ihe ndị na-agwa gị na nne m kpọọ m asị bụ ekwentị nsị ya gụnye m kamgbe nne m ajụ eji m n'aka na nna m nyere ego ahụ ọmajụ na ya na-ego ime ekwentị a ekwentị anyị ji emechi ule ma research n'ụlọ akwụkwọ ndị ụmụaka ibe m enwecha n'ekwentị ọ bụ ụzọ m nke ma ya dị n'iche ewe n'iwe wetuo n'obi ya na mma afịa nne hapụ mma akpụ ya okwu mma afịa mecha ka m fịa wetu obi ya ewe n'iwe oge ọbụla ị na-afụ ya nke ịfụrụ afụ gị nwekwu ya mgbe m ga-eme na asị Chikamso emela mgbe m ga-eme na asị na Chikamso emekwa anụ ọzọ kwa ka nne ekwu nne bịa ka ịnwe mọt ewe n'iwe Chikamso ya na nne ya ma nkwe nka nzo nnọọ ike ebe a ke nnọọ dị nwa dị ihe nka nwanne m nwaanyị ofu ihe ahụ mama m nnọọ ike agwụgwọ m